na dị nwenu dị mma. Ditire ka ihu na dị nwenu dị mma. Aga m agọzi dị nwenu oge niile, otito ya ga-adị n'egbegbere ọnụ m mgbe ọbụla. Mkpụrụ obi m na-egori na dị nwenu, ndị umeala ga-anụ ya ma nwee aṅụrị. Detu ire, Ditire ka ihu, detu ire ka ihu na ọ dị mma. Dị nwenu na-agbara ihu n'ebe ndị ajọ omume nọ, ọ na-eme ka ghara ichetakwa ha n'ụwa. Dị nwenu na-elezi ndị na-akwụba aka ha ọtọ, wee na-egekwazi ntị n'arịrịọ ha. Detu ire, Ditire ka detu ire ka ihu na ọ dị mma. Ha kpọkuru dị nwenu ọza ha, wee zọpụta ha na nsogbu ha niile. Dị nwenu na-anọ ndị obi lọghara elogha nso, na-azọpụta ndị dara mba na mmụọ. Detu ire, Ditire ka ihu detu ire nwanne m, ọ dị mma. Nsogbu onye ezi omume karịrị akarị, mana dị nwenu na-azọpụta ya na ha niile. Ọ na-echekwaba ọkpụkpụ ya niile, o nweghị nke ọbụla n'ime ha a ga-agbaji agbaji. Detu ire, Ditire ka ihu detu ire nwanne m, ọ dị mma. Ihe ọjọọ na-ebutere onye ajọ omume ọnwụ, ndị niile kpọrọ ndị ezi omume asị gala n'iyi. Dị nwenu na-azọpụta ndụ ndị odibo ya, ndị niile gbabara na ya agaghị enwe ọmụma ikpe. Detu ire, Ditire ka ihu detu ire, ị ga-ahụ na dị nwenu mara mma ewo. Ị ga-ahụ na dị nwenu na-ata biribiri. Onye nwe m na Chineke mma zuru mkpa m, onye nwe m ọ na-asara m okwu. Yes, Lord.